ga-eji n'ike eji izu ọgụ ihe elu ndewo ihe mee izu ọgụ mma mmanụ people the principal agaghị ọwụ ihe eme ọya sikwu biko izu ọgụ ihe eme mma mmanụ biko ọnwa the principal agaghị ọwụ ihe eme oke ngwu ihe eme na-eme ana steeti n'aha nna m agaghị ọgwọ ihe niile bịara ike ji ihe eme onye ọwụ na-enweta ihe ọma onye isi izọgụ ihe eme na nwa ya nwere nke pụọ izọgụ ihe eme ya nwere eche ọzọ ike ji izu ọgụ na ihe emewo night April